Omemachi ekwene asị onye ụta atana ị na-alụ ka enyi ị na-eri ka arụrụ arụrụ. Ọ bụrụ na ị ma na obe aka na-acha gị ọkụ, efete obe aka a na-acha gị ọkụ, kedu ihe mmiri obe aka ịcha mmadụ ọkụ? Aka nkụchasị, ọdachi, ihe mberede, ihe ọghọm, ihe iru uju. Since iji wee bụrụ mmadụ, o nwebeghị onye kpọrọ gị iru ihe ọma n'ọchị bụ anọ ọzọ. Ị na-azụ afịa, mana ebe ị na-azụ ahịa ị na-agba mbọ dịka nwoke dịka nwaanyị, mana ị naghị afụ the outcome. Ị na-ajụ na nke m apụrụ iche. Ngwa bịa ka m gọwara gị ihe one ma one ị ga-eme ka o nwee ike ịdị mma. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Nwa onye Igbo gee ntị. Ịbịa n'ụwa a, ọtụtụ ihe dị iche iche na-eme nke karịrị uche nke mmadụ nghọta. Ọ bụ onye nwere anya nke mmụọ maọbụ anya nka ji aghọta ihe m na-ekwu. Jee wetara m ihe ndị a m ji agụsịrị gị, mere nye ka m si wee kọwaa site n'aha Chukwu na ndị ana. Ya bụ ihe ga-abịa dere jụụ. Nke mbụ, jee chọrọ m gịnị? Pankane oil, mmanụ akị, ude akị. Amara m ihe ndị bụ unu na-akpọ ya. Ụfọdụ na-akpọ ya African pomade. Ị ma na ude akị mara ezigbote mma. Njụa gị kedu ihe eji ude akị eme? Esi na eji eme gịnị? Eji were treat nwatakịrị na-enwe convulsion maọbụ ọtụtụ ihe dị iche iche. Mana ihe karị uche nke mmadụ nghọta. Ngwa gee ntị ọfụma. Ndị Igbo jee chọrọ m alligator pepper, ose ọjị, ose ọla, maka na ose ọjị adịghị eje ije ihere. Ihere abụọ ka anyị ga-eweta wee mee ihe m ji akọwara gị. Nwanne m, ọ bụrụ na ị na-agabiga nsogbu dị iche iche dịka onye na-azụ afịa, dịka onye aka ọrụ, dịka onye na-arụ ọrụ, ebe ị na-arụ ọrụ since iji wee banye n'ọrụ a, o nwebeghị oge enye gị promotion, ọ dịka azọdoro ya promotion ọkpa. Ngwa ka m gwa gị, ọ bụrụ na ị weta m ose ọla, weta m 16 pieces of ose ọla, ose ọjị 16 pieces. Etinyela etinye, ewepụ na ewepụ. Kedu ihe ji wee kọwa ya bụ ihe? Ịma na ịbịa na afa code, afa code contain 16 language. Onye ka m ji wee sị gị na okwu a na nkọwa a ga-agbagboju ofekegharị. Ọ bụrụ na ị weta m ose ọjị 16 pieces a, kwuo m your intention, kwuo m ihe bụ uche gị, ihe bụ ebumnobi gị. Ọ bụrụ na ị kpechara m ire ọma, weta m ose ọjị a, tinyere ihe n'ọnụ. Itinye anyị n'ọnụ, na-ekwu m uke mmụọ, uke mmadụ, ọdachi mmụọ, ọdachi mmadụ. Ọ bụrụ na ikwuwe nkwuwe taricha ose ọjị a, ime gịnị? Iweta m ude akị, kwupere nye, weta m ose ọjị a, mee gịnị? Gbuo ya n'aka gị. Ọ bụrụ na ịkpụ ịsa ya n'aka gị ụdị a nnụfụ, ijeghị enwe ya enwe, iwe ya mmanụ ha n'aka gị. Ọ bụrụ na iwe ya mmanụ ha kechaa n'aka gị, were m ihe ọbụla na-eweta aka ịsha ọkụ, aka nkụchasị, ọdachi, ihe ọbụla na-eweta ihe iseke, ndị uke. Ọ bụrụ na imechara nya bụ ihe taa ka m na-ekwu ka ọ dịrị jụụ, iweteziere m gịnị? This ude akị, tụchaịrị nya n'aka gị. Etụchaịrị nya n'aka gị ụdị ụnụ fụrụ ọ dị, iwere mmadụ ha arụ n'aka gị, were mmadụ ha arụ n'aka gị. Ime gịnị? Itere nye n'iru gị, tere nye n'obe ọkpa gị. Then ị nwere ike itekwara ya n'arụ gị. Mere m ihe first thing in the morning time before you step out from your compound. Jee gbawara m mbọ. Nwanne m, ị ga-afụ na nke ikpeazụ a na iji enwe ihe mgbanwe, maka na onye rụ ụka ọfụ n'anya, onye ji inwe ogwugwu ọnwara udo. Ihe ịmarọ karịrị gị nwa. Nye ka nsị ka m kọwara gị. Ude akị mara mma. Eji ude akị emegasị ọtụtụ ihe dị iche iche. Ọ bụrụ na ịbụ nwa bọyị, ọ dị ka ị gbara onye ike bọyị, nwanne m, mere m ihe m gwara gị, ọ ga-enyere gị aka. Maka ndị be anyị si ezi anyị ozizi ọgaranya, anyị ga-ezi.
mana asị anyị gbaa ajụ pụte mụnwa bụ nwa Okoye Ugoakwa ịdị ga ajụ aka mbụ nwanne gị bụ Maazị UC Ọnụrụ gakwara ibe gị ndewonu.